asim elu abumonyamuma amara Yahuwa jindumo abumonyamuma ebube Yahuwa kanjagae. Master prophet ibonyamuma asim elu wanurolumo nibonyamuma ma ike Yahuwa kijagae ike janisi ibonyamuma amara Yahuwa jindugie amarokono ahia nebube Yahuwa kijaga ebube ndị nsọ ibonyamuma asị m ụwa nụrụ olu m n'ihi ibonyamuma ike Yahuwa kijaga ike jabamba ibonyamuma amara Yahuwa jindugie ibonyamuma nebube Yahuwa kijaga ebube ndị nsọ abumonyamuma asị m elu ụwa nụrụ olu m n'abumonyamuma ike Yahuwa kanjagae ike jeme nganga abumonyamuma mamara Yahuwa jindumo amarokono ahia abumonyamuma mebube Yahuwa kanjaga ibonyamuma. Master prophet ibonyamuma ma ike Yahuwa kijagae ike chukwu okike amara Yahuwa jindugie ibonyamuma ibonyamuma mebube Yahuwa amarokono ahia nebube Yahuwa kijaga ebube ndị nsọ ibonyamuma asị m ụwa nụrụ olu m n'ihi ibonyamuma ike Yahuwa kijaga ike jabamba ibonyamuma amara Yahuwa jindugie ibonyamuma nebube Yahuwa kijaga ebube ndị nsọ abumonyamuma asị m elu ụwa nụrụ olu m n'abumonyamuma ike Yahuwa kanjagae ike jeme nganga abumonyamuma mamara Yahuwa jindumo amarokono ahia abumonyamuma mebube Yahuwa kanjaga ibonyamuma. Master prophet ibonyamuma ma ike Yahuwa kijaga ike chukwu okike amara Yahuwa jindugie ibonyamuma amara Yahuwa jindumo abumonyamuma ebube Yahuwa kanjagae. Master prophet ibonyamuma asị m elu ụwa nụrụ olu m n'ibonyamuma ma ike Yahuwa kijagae ike ji anyị isi
ibonyamumahe amara yahuwa jindugie amarokono ahia nebube yahuwa kijaga ebube ndị nsọ ibonyamumahe asị m ụwa nụrụ olu m n'ihi ibonyamumahe ike yahuwa kijaga ike jabamba ibonyamumahe amara yahuwa jindugie ibonyamumahe nebube ya ike yahuwa kandiaga ike jemenganga abụmonyamumahe mamara yahuwa jindumo amarokono ahia abụmonyamumahe nebube yahuwa kandiaga ibonyamuma master prophet ibonyamumahe ma ike yahuwa kijaga ike chukwu okike amara yahuwa jindugie ibonyamumahe mebube yahuwa kijaga ọtụmọkpọ ndị nsọ ibonyamumahe amara yahuwa jindugie abụmonyamumahe asị m elu ụwa nụrụ olu m na abụmonyamumahe ike chukwu okike ka m ji aga ike ji achụ ajọ mmụọ abụmonyamumahe mamara yahuwa naanị ya ji ndumo abụmonyamumahe mebube yahuwa ka m ji aga ibonyamumahe wo master prophet ibonyamumahe ike yahuwa kijaga ike jachụ ajọ mmụọ amara yahuwa jindugie ibonyamumahe ebube ya Udo, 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 udo. Udo, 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 udo. Udo, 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 udo. This is the Master Prophet, Young Joshua Yahweh's, the Awakened One of the Biafran people, Biafran spiritual leader. The prophet and the founder of the new Igbo Biafran indigenous religion, Rufana. Ndị Igbo ekelene m unu, ya dịrị unu na mma. Ndị Igbo ya dịkwara unu na mma. Ụbọchị taa wụ 21st of July 2026. O nwere voice recording m ga-play. Aga m play here, and according to Adadioranma, ọ na-eme ihe ararize, ọ sị na ararize ka ọ erurize. Were na otu unu mere oche, unu ga-ewuru ntụ unu mere oche. You have to understand one thing unu ga-aghọta. Mụ na Simon Ekpa emekene peace
over 2 years ago. Anyị mekiri peace. After mgbe Simon Ekpa mekiri some moves, that moves awụrụ na o sendiri olive branch, and that olive branch may receive oya. Kamgbe ohu onweghị ozi ihe ọjọọ m buru na Simon Ekpa n'obi. Ihe m na-ekwuziri ewu okwu ọma, maka onye gị na ya na-adịghị bụ na mma due to propaganda Uchechi cancer. Maazị Uchechi cancer gbaga underground. Awụha ndị na-arụ ọrụ underground. Maazị Uchechi cancer arụgo underground with Simon Ekpa. Ha na-agba Simon Ekpa ihe Simon Ekpa ga-ekwu na ihe ndị ọ ga-eme. Ha weta information from Supreme Commander Nnamdi Kanu, Nnamdi Ezebino, onye ndu. Ha etinye nnu na ose. Pass that information to Simon Ekpa. Simon Ekpa na-eme ihe o mege. Simon Ekpa na-ekwu ihe okwu gị. Ọ bịara bịa setie na ihe niile ahịdịga apụtala on a plain sight. Ya wuruzie na ọwụ most of ihe niile Simon Ekpa kwuga will not listen to the man in dungeon. Na ọ ihe ndị ha kwuru bụ ha nọ na meeting. You have to understand the fact that ihe niile ụmụnwaanyị highway mere over 3 years. Ihe niile Azụka ha mere. Ihe niile Bridget ha mere. Ihe niile Chinwe Achelọnụ ha mere. Simon Ekpa was preview to all those things. All ya setigre ha Zoom na-eme ihe niile organize. Meeting ndị ụmụnwaanyị highway led by nwaanyị mụ na ya dị na mma na Dr. Nelly Ofegbu ekwugo ime okwu ọjọọ gbasara ya. Mụ na ya ekwuone na anyị aga alụ war. Alụshigaghị m Dr. Nelly Ofegbu ọgụ. But onye isi ha wụ Nelly Ofegbu. Ihe niile ha mere Simon Ekpa do privy to it. Simon Ekpa ji information ọkara aka gbasara ụmụnwaanyị highway. Simon Ekpa ji information ọkara aka gbasara Ojumọfọ. Simon Ekpa ji information gbasara kara aka gbasara Kajara gbasara Maazị Uchechi cancer. Simon Ekpa achọrọ m ka ọ pụta na ndụ na ahụ isi ike, ka ọ bịa reveal to us ihe ndị hide. Ihe niile ha plan against Nnamdi Kanu, Nnamdi Ezebino, ka Simon Ekpa jiri ọnụ ya bịa kọwaa ihe ndị ha mere. Because Simon Ekpa nọ ya mgbe eliri ozu. O setiri mgbe Simon Ekpa bịara send ya na m olive branch. I brush him aside. Mee were ihe anya oki na-eji ele ihe. Mata na ihe it might go 2 ways. Either kama na Simon Ekpa na-alụ ọgụ na-eje. At the end of it, surely I, the working one, I would have been successful. Then, ya wuzi na adịm successful. Ya wuzie na onwe n'otu nji merụọ nwanne anyị nwoke ahụ. Mbịa lekweni ya n'ụzọ ọzọ. Mmụọ Chukwu emetụ m n'obi. May receive the olive branch Simon Ekpa sendere na m. From that day, mụ na Simon Ekpa njọkọ, the head of autopilot, the current head of autopilot, the current head of Biafran something in exile, which is Simon Ekpa, nke o declared n'onwe na ya wụ the prime minister of that new organization. Mụ na Simon Ekpa na ndị otu ya, mụ na ha lụgaghị ọgụ. Simon Ekpa nọ na program
nye ọda si na ndị otu ihe ndị niile na-ege ya ntị, ndị niile na-anụ ihe a na-ekwu, na ha jee subscribe na my page. Ha niile metete in the morning hụ Facebook page, YouTube page m meghere in the day. The next day, mgbe m na-alaba, it was 20 or 8 or 20 persons subscribed. Like I made that very day. Before Chine Hone or 1,000 and Cambo. Maki Simon Ekpa reached out for Udo. Me accept. Maka umoni Udo. Simon Ekpa gbando to ye. Si ha na onye ọbụla kpeela na m, onye ọbụla hapụ m aka. Ma hapụkwanụ Simon Ekpa aka, hapụkwanụ ndị otu ya. The only time m kwuru okwu ihe gbasara Simon Ekpa wụ mgbe m hụrụ na anaghị agba ya mma, na anaghị egbu ya mma mmiri, na-eri ụgba krọtịlị, na-achọ idivide organization o created, na-adọzi ndị esi na ha wụ prime minister, ndị esi na ha wụ prime minister. Bede negide a ga-agba ọzọ ma ekwu okwu, kwuchakwa n'okwu, zurukwa n'ike nọ n'onwe m. Ndị Igbo kenekwe na m ntị, ana m ajụgbu na-eri, ana m eri ihe na-ejighị eji. Onwe onye m nara na keye, onwekwana onye m na-achụ, but ọchụ nwa ọkụkọ nwa ada, nwa ọkụkọ nwa ọsọ. Surely Chukwu has vindicated me. Mmụọ nọ n'ala Igbo kara aka anọ n'ala Igbo n'olu m. One day na-ekwu okwu project ya bịa na the land of Ashkenaz, bịa kpọọ m they are working the one. Mgbe m na-ehi ụra, sị m they are working the one. Nsi onye ọha onye ya agba m aha ya nọọ ya wụ ihe a na-eji eme ihe siri ike, na m bịa were ọfọ ya. Masị ya, ọkwa ị ga-egbu m? Ya sị na ya ga-egbu m. Nsi ọkwa ị ga-egbu nwaanyị m? Ya sị na ya ga-egbu nwaanyị m. Ọkwa ị ga-egbu ụmụ m? Ya sị na ya ga-egbu ụmụ m. Nsị ya, naanị ihe m ga-enyekwe gị wụ ọkụkọ na ewu na ọjị na mmanya. Onwekwa ihe ọzọ ị ga-ana m? Ya sị na ihe m kwuru na ọ dị ya mma. Nsị ya, surely na aga m ewere ọfọ gị ma etete. After 1 week, immediately ntetere m ewere my phone nọ m n'akụkụ, rekọdụ that thing, rekọdụ aha ahụ ọ kpọrọ na m. Ma ji akpọ somebody na Biafran land, jụọ ya ajụjụ si ya, ị nụ na aha mmụọ na aha ọgịnị? Maka aha anụbeghị m before. Anụbeghị m aha mmụọ ahụ before. Nwụ bụ onye gbara m ya ni. Onye asị m, Chineke n'ihe ewu mmụọ nọ ebulọ ha, na ya ma onye wụ aka ji ọfọ mmụọ. Mma ọsị na ọ nọ ebulọ, ọsị na ya ma aka ji ọfọ, oke nwoke wụ aka ji ọfọ ji mmụọ. Ma kpọọ na ya, lekwe ihe ọ gwara m, lee aha ya, lekwekwe ihe ọ sị na ya na-arụ, na ya na-eme ihe siri ike. Ya sị m yes. Nsi ya jee meet onye ahụ. Ya eje, onye ahụ ejie m oji, sị m yes, na ọ mmụọ, na ọ na-apụ apụ, na ọ na-abata abata, na ọ na-eje njem, na ọ mmụọ na-eji eme ihe siri ike, na ọ ya ji aka ya n'olu m from the land of Ashkenaz, project ya from the land of our ancestors, bịa kelee they are working the one. Surely ma ala ụlọ jee wụrụ ọfọ ya. Akajara m akaja. Adadioranma nwaanyị number 1 oruhune mụ na ya. And even though na Adadioranma nwoke nwaanyị, but atọrọ m ya. Adadioranma wụ nwatakịrị n'ebe m nọ, atọrọ m Adadioranma.
Simon Ekpa gwara ndị otu ha si onye ọbụla hapụ m aka, onye ọbụla stay away. Adadioranma fụrụ question ala si na ya ga-ekpe, na ya ga-ekpe, na ya ga-alụshi m ọgụ, na ya ga na-alụ wụọ, na ya ga na-agba wụọ. Because of ihe ahụ, Simon Ekpa eribikuo ya openly, wepụ ya, even suspend ya. Simon Ekpa kwuru na live broadcast, onye ọbụla stay away from me. Adadioranma ajụ. Simon Ekpa suspend chakwa ya. Oru mgbe Simon Ekpa jere ekuru na eji ya eji. Adadioranma ebidokwe today. Adadioranma akwụshibe. Adadioranma wu the only onye autopilot na-arụ m aka na-enwe ihe mmere ya. Ya kparịa enyi m nwoke Kanu nta, ya kparịa ụmụnne, ya kparịa ndị ọgọ m. But Adadioranma akwụshibe na ịkparịa nwoke ndị one. Onwe ihe mmere ya. Ana m arụ ya aka, ana m akpọ onye na-akpọ m maka so that yesi etinye mkpọ ndị na-ejine m oji, ndị na-eje n'oji, so that agaghị asị na ọ m chọrọ na onye mere. Ana m akpọ onye na-akpọ m, ana m achọ onye na-achọghị m nne. Aga m play voice recording, aga m eme ararize according to Adadioranma, kọwaa na nnọ ihe mere. But ebu m ụzọ gwa nnọ ihe mere ka nnọ ghọta. Before ma play ye Adadioranma, aga m apịa ya ụtalị. Mpịa Adadioranma ụtalị, ọ ga-agbụrụ ọtọ. Anyị ga-ahụ ike very soon. Anyị ga-ahụ otele Adadioranma na social media. Adadioranma ihere nkịta atụrụ ga-arachachi ya anya very soon. Ahapụla m ya for over 2 years. Ya ese etie mgbo m gara ganata ike to take her on. Ọ na-akọwa na o nwere ihe na-epushie, na o nwere ihe na-akpa ya ni. But I am the working the one. Ana m ajụgbu eri. Ihe ahụ na-akpa gị ga-anara m ọjị n'aka. Hapụ m ma pịa gị ụtalị. Mpịacha gị ụtalị, ihe ahụ na-akpa gị ga-asị gị, surely he is the working one. Recently, o nwere somebody na-agba Nnamdi Kanu ụkwụ, Nnamdi Ezebiro, because ndị na-achụ Nnamdi Kanu na-achụ m. Ha na-achụ ịkwafu ọbara m. Ndị na-achụgharị Nnamdi Kanu, Nnamdi Ezebiro, ejere ha ka ha kpafu ọbara m. One day, otebe anya, eru nga aha achụọ ha ọsọ. Anọ m anaghị m lekwa ihe megene. Nga ka m duru na baba n'ala m isi na-agba m okirikiri. Onwe onye m chọga. Ana m ekwu okwu ọjọọ gbasara mmadụ. Ana m adị very careful. Onye mere ya dị ka na-ekwu okwu, m na-emi okwu aka, na-emi ya aka, na-emi ya aka. Ama m ihe na-eme. Anakwa m ezi isi onwe m. Achọ m ibu ụzọ chọrọ mmadụ. M chọrọ mmadụ, onye ahụ kwuo na m chọrọ na ya wuru eziokwu na o jiri eji, aga m arịọ arịrịọ. Adadioranma, ma n'ihu Chukwu ma n'ihu mmadụ, Adadioranma chọrọ na m. And aga m eje very soon. Aga m ewere ọjị jee nye ihe ọbụla ọ sị na-akwa ya ni. And ha ga-anara m ọjị n'aka. Ha nara m ọjị, aga m apịa Adadioranma, ama apịa ya ụtalị, pịa ya ezigbote ụtalị. Aga m eje n'ụlọ ya pịa ya ụtalị, pịaba ya mmamịrị. Etughị m ọnụ. I can do it. I won't the first person. And ya mana na ndị onye na-achụ m, ndị niile chụrụ m ni, most of them anwụchana. Ejila ha aka gbuo onwe ha.
akwa recently ka ofu onye si na onye chụga m nne ya daa ọrịa daa mgbọrọ maka ihe na ọ chụga dia nwoke ndị one. Onwe ihe mere mmụọ niile nọ n'ala Igbo ma ha na n'olu m, mbe akwa ha n'olu m, mbeme ha nọ m, ka ọbụla nụrụ m nne agbakeri m ala na-achọ onye mejọrọ m nne. And yari maybe owu m dine ha, just that ha nọ n'olu dia nwoke ndị one, ha alụ m ọgụ. Ya enwe ndị aga ha akụghị na accident ha akụghị, ya enwe ndị aga ha akụ mgbọrọ ya akụ ha mgbọrọ. Adadioranma, agwala m gị hapụ m aka. YouTube buru ibu, kwumokwu gbasara Nnamdi Kanu, kwumokwu gbasara ihe, just hapụ m aka kwuo ihe m kwuru, etikwule m ụka n'ọnụ, akparịkwala aha m kara aka kajara akaja. I am the working the one. Mba akwa mmụọ niile nọ n'ala Igbo, nye gị 24 hours ba akwa mmụọ niile, mmụọ nọ n'ala nna gị ga-ama gị ikpe. Jizọs mpụta gị sị m na m mee gị ihe ọbụla m chọrọ ime gị. Ka anyị ga-edi ihe a, aga m eme Arise according to Adadioranma. Ndị otu Simon Ekpa wee enyi m nwoke chọrọ ka ọ ghara inwe somebody ṅụrụ mmanya ya apụta filie na mụ na Simon Ekpa lụgo ọgụ. But before m ekwuo, enwere program mụ na somebody ga-enwe very soon. Anyị ga-eme program very soon. Ihe anyị chọrọ ọwụ ka enwe udo na Biafran land. Achọrọ m ka unify ya IPOB. The reason eji nwee Simon Ekpa ji create a group nke ya all because of Maazị Uchechi cancer bịara arena Chikedoziem, use gị Chikedoziem, and Simon Ekpa amata that they are using him to attack Nnamdi Kanu, Nnamdi Ezebiro, Supreme Commander, onye ndu. So Simon Ekpa asịzie no na ihe awụghị na ya wụ a disciple of Supreme Commander. Maazị Simon Ekpa wụ disciple Nnamdi Kanu, Nnamdi Ezebiro, onye ndu, Supreme Commander. Mụ na this our brothers anyị ga-ekwu okwu very soon. Onwe onye mụ na naanị ekwu okwu. Ile anya, most of the people nọ na corona with Maazị Nnamdi Kanu na mụ na ha niile agbachana m war 7 something years ago, but agbaghara na m move on. The only thing m chọrọ wụ ka enwe udo, ka IPOB shi ike, ka enwe udo. Simon Ekpa is a son of Nnamdi Ezebiro, Supreme Commander. Ọ ya wụ disciple. Ọ lụrụ ọgụ otu o filiri na ọ dị mma na ihe emege wụ iji enyere Maazị Nnamdi Kanu aka ka na-atụ ndị Biafra ụjọ. Ma o mejiri ihe, ma o meji ihe, ma o metere, ma o mete ihe, awụ m ga-aja ọjị. E criticize gaghị m ihe o mere na Biafran land. Although they criticize enemy before, but ọwụghị my place ikwu ma ihe o mere ọ dị mma ma ọma ahụ. Ejighị m anya m abụọ hụ ka o mere na Kanu mee. The only thing iwe gị m iwe wụ na ọ sị na ya ga-ana order from the man nọ na dungeon na maybe na ndị eji na pressurize ya. But ihe Simon Ekpa kwuru wụ ihe ekwuru na meeting, nga anọ ha na meeting day 1 mgbe a chọghị replace Nnamdi Kanu. Ya na igre ntị, Dr. Nelly Ofegbu mụ na ya dị na mma, enyi m nwaanyị mụ na ya dị na mma. Ha na Chikedoziem, ha na Chinasa Nworu, manakwa na akpọbe m ile anya akpọbe m Chinasa Nworu, akpọbe m ha aha, na m akpọ ha aha.
ana m arụtụ even though na ha na-arụtụ m aka underground, even though na ha na-enwe secret meeting nga ha chọrọ ihe ga-eme their weekend one, but akajana m akaja. Na meeting Chinasa Nworu kwuru ya sị na ha nọ na meeting ga-anọ na-ekwu otu a ga-eji replace Maazị Nnamdi Kanu, na Dr. Nello Ofegbu represent ya Simon Ekpa, na ka Simon Ekpa wụrụ onye ga-represent onye ga-replace Maazị Nnamdi Kanu. Echere gwa m na Maazị Uchechi Kansa anọghị na the meeting, ya anọbeghịkwa. Echere gwa m na Ojiofo anọghị na the meeting, ya anọbeghịkwa. Echere gwa m na Chikedozie ha aga akọrọ na ha meeting ha nwere. They work together. Ele ihe mere ni ndị DOS ji jụ na Simon Ekpa ga-awụ onye ga-replace Maazị Nnamdi Kanu, because Dr. Nello Ofegbu atrọsụhụ ndị DOS. So ya efilie na ya ji Simon Ekpa na ọ ga-akara na ya mma ka Simon Ekpa wụrụ onye ga-replace Maazị Nnamdi Kanu. Maka ihi Dr. Nello Ofegbu jụrụ na Chikedozie ga-replace Maazị Nnamdi Kanu or somebody else, onye mere eji nwee nsogbu between them. Ihe ndị ewu ihe ndị anyị na-ama ugbu ka ihe niile na-apụta. Dr. Nello Ofegbu na-eti ihe ndị otige at that time. Anyị ama na enwere ihe nọ underground because a na-enwe secret meeting. Simon Ekpa awụghị onye iro m. Simon Ekpa nwanne m. Simon Ekpa wụ onye Igbo. Simon Ekpa ka na-eme mmiri m aṅụrụ. But Adadioranma asị fụrụrụ m fụtụm na ya aga-ekpe. Fụrụrụ m fụtụm na ya aga-ekpe. Fụrụrụ m fụtụm na ya aga-ekpe. Na ya ga-emeki sure na mụ na Simon Ekpa ga na-alụ ọgụ na-eje. Adadioranma achọrọ Adadioranma and ọchọ ile between autopilot. Adadioranma na 80% of them, Adadioranma na-akparị ha on a daily basis. Adadioranma na-akparị Vam. Adadioranma na-akparị Ngozi Orobeze. Adadioranma na-akparị Oge Nkere. Adadioranma na-akparị nwa Ashimolobi Remi Juice n'autopilot. O nwekwara ndị ọzọ m na-ama aha ha. Enwe ndị kwụrụ na with Maazị Nnamdi Kanu, Adadioranma abụrụ bịam na-achọ ịkụwachi ya. Iwọchi ya before Kanu nta eje nwee meeting with Elahi ya. This is our brother. Ọ nwere aha m na-echetebata chọọ m ịkpọ aha Acid Hot. Adadioranma kwugo okwu dị mma gbasara anyị, gbasara family anyị, gbasara Maazị Nnamdi Kanu na ụmụnne. Maazị Kanu nta enwecha meeting with Acid Hot. Ya too the meeting kparịakwa m na the program. Enwekwa ihe mere. Maazị Kanu nta enwe program with Nwaada Achalogo. Adadioranma afụrụkọ n'ala. Ele ihe mere ni na ọ kwesịrị iwu ya ka a ga-eme. That's ihe o filiri iwu iwe na-ewe. Even Barrister Law Ejimakọ ha na-eme program with ndị mmadụ. O filiri na ya na onwe ya ewu onye ga-eme ha analyze, ga-agba ha interview, lenu somebody. Adadioranma onye ga-eme mmadụ interview, ma ya awụghị ya akọdachia that thing. Because a pastor buru na ya amụma na ọnụ ya ya ga-adị powerful na ke ya efilie na onye ọbụla even ya akparịcha na ya ga-akparị ya working one. Adadioranma ama na egwu mmiri m gburu ne oge egbulie. First of all, n'ọnwa anyị. Ka anyị ganenụ this ihe a. Aga m eme Ararize.
somebody akọtụkwala ihe sikwa na otu m ji ekwugo okwu ekwuge m according to Adadioranma. I will analyze this. Let's play this. Oh, okay, yeah. Then let me take this one out. Let's listen in. Aga m na-eme analyze otu na oji eme okwu ndị mmadụ analyzed, but ihe dị iche na ihe m ga-emewu agama atụghachi n'ime ya. Agama ihe ndị mere ni agama akọwara na nnọọ as a working the one reason, but ebule m ụzọ kọwaa na nnọọ reason that voice ya na Simon Ekpa ji nwee nsogbu. Then Simon Ekpa, because of ihe ndị name Simon ejize nyezie general warning, say don't attack anybody again, but all because of me ka Simon Ekpa ji mee that thing. So let's listen in. Let's listen. Those of you who only thing you know is to foment trouble and bring distraction into what we're doing, we're not going to have your time. And for that reason, from tonight, every Biafra Republic government in exile, affiliated media personnel and media team. Again. Those of you who only thing you know is to foment trouble and bring distraction into what we're doing, we're not going to have your time. And for that reason, from tonight, every Biafra Republic government in exile, affiliated media personnel. Do you understand? Those of you, everything you know is to foment trouble. Mazi Simon Ekpa is referring to Adadioranma. Simon Ekpa was referring to Adadioranma. And after Okuchina here, ya vam. Kwuo maka suspension, kwuo maka iribuku Adadioranma, which Adadioranma confirmed in this program na after this thing Adadioranma gege mgbo Simon Ekpa na-ekwu ihe, but Simon Ekpa ewere phone kpọọ vam si ya na this gba ya si na ya ewepụla this woman na ihe ndị ọzọ na Sabo na ọ na-ebute distraction. Elee ihe wụ Sabo gị na mmadụ na-eme ihe onye ahụ na-achọ idire ihe imege na-agba ihe hụ ụkwụ n'ụzọ dị aṅa. Sabo awụ naanị na iji eje anana igore mmadụ, ọ na-eji eje anana bribe, but gị na-asabotaghachi effort onye ahụ mege iji mee ka nye ahụ nwee isi. That is one or two things ị na-emewu ihe na-ebute hindrance to ima ihe onye ụka ọzọ hụ chiri ime accomplished. Sabo. Let's continue listening. A media team. Henceforth, you are banned from talking about anybody in Biafra struggle. Kekime Adam Kwan Amana Hasri Ike Obatobi Biko Ewokwe since yesterday night. Obiademuma Sina Magwagi Obatobi put in my life everything. Now this is struggle. Now struggle I on here. Ijiwe na struggle everything. Nwere oke ndebele ya n'esafo which na go nwa no nwegu nwere idea. Obatobi adị m eme ka ito mo because na onye na-emele obi Africa na-emele ya. Ana m eme otu si wee dị m n'obi. Obatobi biko onwere ogwe ji bịa na struggle iji wee mebi ihe ị na-eme ahụghị support gị. That is why oja mfo onye ọwụna that oya ka oja mfo onye ọwụna na-eje against the struggle onye ọwụna chọrọ bring ihe ị na-eme down. Ana m adị mad against that person. Mana ị na-eme all these things ị na-abụkwa maazị Sabo
On half Nandi up to something. I don't understand. Why would you wounded the genuine do not have phone, do not suffer the nail? Adadioranma sị na Maazị Simon Ekpa na-ahụ ya asabo. Clear. Adadioranma sị na Maazị Simon Ekpa na-ahụ ya asabo. Ọ sabo to Nnamdi Kanu. Adadioranma je wepụ aha Maazị Nnamdi Kanu na France nga na ebe registra IPOB na France etinye no aha Nnamdi Kanu. Adadioranma ji aka ya je nga ahụ je wepụ change the name. Instead ya wụrụ IPOB under Nnamdi Kanu. Adadioranma echange ya. Oh, the same Adadioranma every day. Our leader Maazị Nnamdi Kanu, our leader Maazị Nnamdi Kanu, our leader Maazị Nnamdi Kanu. Aya wepụrụ aha Nnamdi Ezebinyino Nnamdi Kanu. Oh, ya single-handedly. Oh, na enwere. Oh, ya jere rụọ even ọ pụtara celebrate ya. No ya mere ya. Adadioranma wụ sabo to Nnamdi Ezebinyino Nnamdi Kanu onye ndu. Adadioranma wepụrụ aha Nnamdi Kanu na France. Ihe awụ allegation. Fact. Jụọ ya ma ọ ya wepụrụ ya. Jụọ nụ Adadioranma i wepụrụ aha Nnamdi Kanu na France. I mere nye ka imehie. Imenye ijene je tia ya back. Ge tia ya back ewu sabo to Nnamdi Kanu. Nnamdi Ezebinyino onye ndu supreme commander. So Nnamdi Kanu awụ onye ndu gị. Stop saying our leader Nnamdi Kanu, our leader Maazị Nnamdi Kanu. Ọwụhụ ya leader because agị gara wepụ aha ya na office or na city ebe eji aha register IPOB ichenji na aha ahụ nọ nga ọwụhụ Nnamdi Kanu na ijene je replace ya. Time has come when the IPOB nọ na France ga-eje change that thing wete document prove no Maazị Nnamdi Kanu de nwe hiwere IPOB na France. So iwu sabotu Simon Ekpa iwukwa sabotu Nnamdi Kanu. Iwu sabotu Maazị Simon Ekpa iwu sabotu Maazị Nnamdi Kanu. Iwu sabo n'ụlọ wụrụ sabo n'ama. Iwu sabo. Agị ji ọnụ gị kwuo ihe na Simon Ekpa na Maazị Simon Ekpa na PM na Prime Minister na ahụ gị na ahụta gị asabo. Ọwụ kwuru ihe. Ọ gị ji ọnụ ị na-eji eri ji eri ede ihe awụ AI si na Maazị Simon Ekpa na Prime Minister Simon Ekpa na ahụ gị asabo. Akosetiene. Let's listen in. Really, that is a struggle. But I don't understand. Oponirine and they can have more as a sabo. Only do up to something. But we just check good. Imagine this kind of thing. Now fully woman put her that ready before her channel television. YouTube pụta ikpesịrị ịma na ndị adị ready si gị hapụ m ka mụ na ha mee ya just hapụ m ihe nji wee bịa na program ya ihe mmụọ ji wee zite m ka mụ na fa mee this thing ina ọ chọhụ ka mmadụ nwee success. Adadioranma na-efili no naanị ya onye dị too God big. Adadioranma dị happy ịhụ na 40 people na-ege mmadụ. Adadioranma dị happy. Adadioranma chọrọ ka ọ naanị ya na-enwe 1000 people ga na-ege ntị. Ọ dịkata nnọkọta na iwe na-enwe m na somebody mege program 50 people anọ 100 people anọ na-ege ntị. Ele otu o ji ewe m iwe. Maybe enweghị m that time ịdị na-apụta all the time na-ekwu okwu. Adadioranma dị happy ịhụ onye Biafra ọzọ na-eme program ndị mmadụ na-ege ntị.
Adadioranma adịghị happy ịhụ na onye na-abịa na program ya regularly jere na program onye ọzọ maybe jeje kọmentị ya ihe dị mma. Adadioranma aga-adị happy. For me, I don't care. Let's continue to listen. Afọkwa Maazị Sabo. Yesterday mgbe m na-eme program ma na-eme anọ m na ya this thing na Telegram still in case he send a message. Man, he sent a message. He just said, Ajele call me after I meet the program. But to be a bit cool. One on window na struggle right way. Maybe a struggle he support her to the end. Emale bensi webia. Emwa no mo na edumu no abatobia. Afunu mo no. Game uta mo si we direct. I want Sabo abatobia just to come to help you. So Adadioranma agwala anyị na o nwere mmụọ na-agba ya okwu, na o nwere mmụọ na-edu ya ni. So that means ihe o nwere ike gị na Adadioranma na-eme ihe nwee agenda ihe nno ga-eme, but mmụọ ihe na-agba ya okwu n'isi na-agwa ya si emewe ihe ọzọ. At the end of it, ihe ọ na-emewu ihe mega undermine ihe ahụ gị na ya kwuru na nno ga-eme. So mmụọ ahụ na-agba ya okwu o dujiga ya n'ụzọ ọma ka o duga ya n'ụzọ ọjọọ. Ihe m na-efili iwu na Adadioranma maybe o nwere Adadioranma wụ nwa ọgbanje, and Adadioranma ejebeje mee hazie ihe ka o ferụrụ arụ zuoro nri. Ihe mere Adadioranma relationship ya enwe ka na-awụ ọkụ ha na-akụchachi ya otu ndụ Adadioranma nọ egina ga-agba ọzọ. Ya efilie na inochetere this lady ele ya ha this girl na-ekwu okwu si na Nnamdi Kanu wu di ya asị no chiama amami chifu na ha the girl filiri na ihe na-emewu ihe ọma na ihe na-ekwu ihe ọma, but akpọsite na asị na akpọrọ na-eje ebe a ga-agwọ ya. One thing you have to understand, onye ara akpọgaghịkwa m Adadioranma onye ara. Onye ara wụ the first person ịkpọ mmadụ onye ara. Ọ rara ahụ onye ara eme acknowledge na ya wụ onye ara. An alcoholic aga ekpete na ya wụ onye aṅụrụma, and otu na-eji agwa onye aṅụrụma wụ na onye aṅụrụma ga-ekpete na ya wụ onye aṅụrụma, and all the difficult onye aṅụrụma si yes na ya wụ onye aṅụrụma but na ya chọrọ ka enyere ya aka. But mgbe ọ bụla onye aṅụrụma si na ya wụ onye aṅụrụma ga-amara na agwọtala ya. Adadioranma ihe na-akpa ya but ọ ma ụdịrị ihe na-akpa ya ni. O fili na ihe ọbụla ya emege na ya emege ihe mmụọ gwara ya mee. So mmụọ na-eti gị ọgba aghara n'isi. Ije ebe ga-akụkashi ebe, ije ebe ga-akụkashi ebe, ije ebe ga-akụkashi ebe. So ifili nọ naanị gị ga-awụ the highest. Ifili nọ naanị gị. So ya let's say ya wụrụ Adadioranma nọ na my position na Nnamdi Kanu in-law ya. So that means enweghị onye ọbụla ga-ekwu okwu gbasara Maazị Nnamdi Kanu. So that means o fili nọ naanị ya ga na-ebroadcast ihe niile na social media. Imagine Maazị Nnamdi Kanu wụrụ in-law Adadioranma. Ọkụ gara enyo. Let's continue to listen. Just to come to help. So help you, baby. But he said, don't listen for this kind of intimidation. O filiri na ya na-enyere nne Simon ịkpa aka, but ọ na-emebishi ihe. Simon ịkpa sị
The only thing that these people do is to foment problems. Na-akụwashi left and right, na-create chaos left and right, na-alụshi onye ọbụla ọgụ general. Onye ọbụla ọhụrụ bịakete ndo ya na-alụshi ha ọgụ generally. Ye feel na ya na-eme ihe ọma. But Simon Ekpasi, the only thing these people knows how to do, and directly ka Simon Ekpa refer to. You have to understand, Simon Ekpa kpọrọ ndị otu ye ha ga subscribe to me, which a lot of people subscribed. Sikwa ha na onye ọbụla seize every attack from me. All of them listened. But ọ na Adadioranma onye journey. Even that the only program against me and Simon Ekpa mere. Ọ na-eme everyday na-eme Simon Ekpa awon on ya rebuke ye openly. Suspend ya. Si na ọ na-foment problem. And ọgwụkwa any problem mu ka ọ na-foment at that time. Ọ so na akụkashi everybody. O feel it na yawo. Let me use the word na yawo ọbata obi. Adadioranma na-ahụ onwe as the greatest goddess. Adadioranma na-ahụ onwe as the all and all. Let's listen in. Oge jikwa ọnụ ya jikwuo ya. Aga m eti ihe ụka n'ọnụ, but ihe m ga just kọwaa as a working one, kọwaa ihe o kwuru, gwa gị intent nụ ya n'obi at that time. The minister said, "No straight to talk to me. You need easy try jail. But to be a for not an even na struggle. None with the outside because they've met you as a lemmy. It's in a missing I go a lemmy. It's in a missing and do no man I will as a lemmy. Because of all this is able to be a take good in the end. Take a good to know no come away. Yes, you will feel about Toby. Toby had a moment didn't sleep last night. I said, come back because you had them. Thank you very much about Toby. When you were the Momo do Momo Bawala, Bawala, can go. I can never move out there with the last person about Toby. Ihe ọ na-ekwu now just na suspended ya as one of the media personnel. Onye ọ na-ebere ihe. But you have to understand, maka ego na-enwete ka o ji na-ebe. O begeghị ihe because of Biafra. O begeghị because of ego na-enwete. And otu Simon Ekpa suspended means that ndị niile pụrụ na Simon Ekpa na-ege ntị ga-stop ịdị na-ege ntị ya na-ebezi. And also na mmụọ na-akpa ya ni na Simon Ekpa hapụ ya ka ya eme ihe otu mmụọ ji na-akpa ya Chineke. How many of you aga meeting ebe ji ime udo na akpọrọ somebody je meeting ofu onye nnọ kpọ je onye ihe na-akpa a na-eme ka enwe udo onye a na-akọkashi ya si nọ hapụ ya ka ya eme ya otu mmụọ ji na-akpa ya ọ ga-emegide tiga ọgbaghara ebe eji ime udo anụ nga ahụ gbupụ mmadụ isi. Watch ihe niile Adadioranma mere kamgbe 3 years. Ma Adadioranma nọ na in a place enwere peace. Na hụ na mgbe Adadioranma kwugo okwu na-ekwu ukwu ka enwe udo. Hey nwanne anyị chọrọ na udo enwere peace. You never see it. No. Ihe ọ nọ ebe tigbuo ozogbu ebe a ga-egbufu ebe a ga-akpafu ọbụla. Ndị niile ya na ya na-communicate na Biafran land mgbe a ga-akpafu ọbara. Ọ like ebe kụwashiwa maybe when you kụwashiwa that is na sabotage everybody. Na akpapụ ndị niile na akpapụ na ama ndị mmadụ mma n'azụ just to overtake everybody. Yeah, degi.
Onole ba de fi ojo gba kite. O spoiler this je mu when sacrificing my life and everything I have. About open they use Adadioranma Sabo. That's a big number to careful. Look like it is coming and up to number about to be so hard. Chineke goes elengi. Na Simon Njoku ịkpa kpọrọ ya Sabo n'ogene ntị. Simon Njoku kpọrọ Adadioranma Sabo. I stand with that. I stand with that. Prime Minister Simon Ekpa declared na Adadioranma Sabo onye na-eti ọgba aghara, onye na-afọmenti problem nsogbu, onye na-akpa ego ọkụ, onye na-esi ego ọkụ no ihe Adadioranma wụ. Ikpon Maazị Nnamdi Kanu na eleghị Nnamdi Kanu ga-ekwu about Adadioranma no ya jeje wepụ aha ya na France, aha etine na document na France maybe 10 years before Adadioranma. Manakwana na akwasi ha na Adadioranma wụ coordinator ka oge na amam position ya. Oh, because of position ya na France mgbe ọ nọ na IPOB ka o ji jee n'office jeje change aha Maazị Nnamdi Kanu. So ịkpọ Maazị Nnamdi Kanu na ele ihe ọ ga-agwa gị na Adadioranma Sabo. Elekwe na ihe Simon Ekpa kwuru about Adadioranma, ọ kpọrọ ya Sabo. Ya sịkwa ya jee Finland 50 times. Adadioranma Sabo. Ọ Sabo n'ụtụtụ, ọ Sabo n'abalị. Ihe niile agba niile ọ na-akpọwa agba Sabo. Lekwe ihe o ji na-akụkashi na autopilot na gbagaghara ọ Adadioranma. Aya were n'isi onye ekokata wuru isi onye ekokata onye no ya ga-awụ media director. Onye na-asụtali ofu mkpụrụ bekee ga-awụ media director. Odo anya ọwụ mọsụ na anyị ga-asụ bekee. But Adadioranma o nwere ike ime ndị mmadụ adres. Ọ bụrụ na enwere otu ihe ji mee enwe ndị ọcha na arand, Adadioranma ọ ga-asụtali bekee ndị ọcha ga-anụ. Ya wụ na o nwere otu ihe ji dịrị, ọ bụrụ na o nwere ihe dị aṅa ndị na-asụ Igbo, ndị na-anakwa na-asụ broken, Adadioranma ọ ga-asụtali bekee. Akparịga ha ya, akparịgakwa n'ụmụ mmụọ na-akpagharị ya. But ihe mgbaga ya wụ mmụọ hụ kpagharị ma ya kwatakwala ya n'ebe m nọ, maka aga m anara mmụọ ha ike. Mmụọ ha ọ na-enupụrụ n'isi, aga m anara ya ike pịa Adadioranma, pịa ya ụtalị ya asụpụ pantị ya gbụrụ ọtọ na social media, pịa ya ezigbote ụtalị. Ka anyị na-ege mgbe gara aga ịkpọrọ m Sabo na sị gị biko nna m dị careful. Olukwa kite esukwa m ihe ndị ọpụtụ mpịacha ya ụtalị. Anya ahụ ara Adadioranma dara ada, anya ahụ ya na social media. Very soon ihe niile gbasara Adadioranma ga-adị open on a plain sight. Let's listen. Simon Ekpa kpọrọ gị Sabo, ewo Sabo. Let's continue to listen in. Everything about open they use Adadioranma gara aga ịkpọrọ m Sabo na sị gị biko nna m dị careful. Olukwa kite esukwa m ihe ndị ọpụtụ na mbụ ọbata obi nso adụ. Chineke goziele gị mana ọdachi na iguma ọnwụ na mmenwe jụọ ese mmụọ niile ekiri jụọ onye wa ada ndị gbuo ya afọ na ada ndị mbụ na ndị egede. Ọnọdụ a na-awọkwa n'ọnwa ọkwa otu mmụọ si wee dunye m ọnwụ na iyi nna m na strọgl a mmeme ihe na-eme
If Motu I'm and I'm not alone. And I will never be alive. I swear with my life. I will never be alive. When or more I be against the struggler. I rather die. I rather die than leave that person. Is it I gonna gi and when he don't know what Madodondo Abia Itampa or you destroy again or you palege or you put asunder. Now this is stronger eating everything in you Nimie Abatobia Dandembunandegre say I disagree. I can never leave that person. I can never leave that person. Abatobia Oh na manwa kanwa Oh ne ya chupu na the struggle chupu Welcome inside the saboteurs. None of this is struggle. I swear with everything I have. If you make it sure, any saboteur is it a struggle. I will destroy that person. I will destroy that person. I will destroy that person. With the tears in my heart, it will not be more. Kanja, I'm going to make what I listen before. I'm not going to Imakosi wedrubu dewa batobie chukukozelenge mwana mbadi duelenge ananemo na dege chekwalange mwanini mwadi debu kaduelenge iye mwela tali mbeli iye mbeli na talile iye wetaya ukibia fla omo hodos sosogo iye uwe komwa Ekoma kada debo na dege dewo. Okay, see. Oh, you know. And the nobody can destroy you. Not a bad than they were. Did you hear what she said? At that time, Mbo make this thing, also, no nani Simon Ikpage wetere ha Biafra na enweghị onye ọzọ. Onda o jeje wepụ aha Nnamdi Kanu na France. Do you understand? Now, apa nọ n'ihe ahụ. And gị na-agwa anyị na gị na-akpọkọ mmụọ nọ n'ala Igbo na-akpọkọ aja ala aka gị adịghị ọcha. Gị were mmadụ ibe gị ga-ebo ya ebubo tụọ ashị. Ọ bụrụ na iji ọsụrụ kọwaa ihe onye ahụ kwuru point ya out but just ga akparị onye ya ya nụkọta atụrụ m Adadioranma. Ụmụ nwaanyị niile m lụrụ na akacha ha Adadioranma n'ego akwụkwọ. Adadioranma enwebe o ruru m nchụma nwaanyị agamachụ onye dịka Adadioranma. Adadioranma na-emebishi aha m. Ahapụla m efu kamgbe eji jide Simon Ekpa till today. Ajọsọrọ m hapụ ya gbaa ya nkịtị na-arịọkwa ya si ya biko were vidiyo mụ mee ihe ọbụla ị chọrọ ime aga ma rịpọtụ gị but kwuo naanị ihe m kwuru emebikwala aha m. Ya ajụ fụrụrụ m foto aga m apịa Adadioranma aga m apịa ya ụtalị ya sụpụ panti ya sụpụ brezie anya ahụ nwa ara ya tara ata na social media. I can do that. Either we can do and I can do it. And I ga-enwe two things ga-eme happen. Either ya emecha anya ya humble onwe or ya emecha anya ya agbarazi ọsọ gbaba n'ime ọhịa. Yarizi ihe ahụ na-akpa ya ni akparazie ya jee kwenye ya n'osimiri because ọ chọghị ime ihe o kwesịrị ime. Jee nye ha ihe ha na-eri sara ka ofe rụrụ arụ zuore ya nri. Maazị Simon Ekpa enyi m nwoke mụ na ya dị na mma kwuru
na Adadioranma Sabo. Confirmed Sabo. Sabon-tike. Ya wepụrụ aha Nnamdi Ezebiro Nnamdi Kanu onye ndu. Aya wepụrụ aha ya na France. Jenga eti na aha onye isi IPOB kagbuo ya, change ya. Everyday ya pụta Maazị Nnamdi Kanu onye ndu anyị, pụta kwa ịhụ ihe o kwuru, ọ sị na ọ naanị Simon Ekpa ga-eweta Biafra. Onye ọbụla wetere Biafra, I don't mind. I, the awakened one, I don't mind. I'm independent. I'm in the middle. Onye nsigi na onye ewu my law, onye mpunana for life and when I'm independent, I'm free. But okwu igere na ihe okwu. Mgbe o kwuru okwu, o wepụla aha Nnamdi Kanu na France. And today, onye ndu anyị Nnamdi Kanu, onye ndu anyị Nnamdi Kanu, onye ndu anyị mana n'ihu kpọmpite n'azụ, mana n'ihu kpọmpite n'azụ. Achali Ugo hapụrụ ndị Akpakarati Ngom join ya Nnamdi Kanu Supreme Commander. Kamgbe ohu ya tụtụrụ Achali Ugo. Tụtụrụ Achali Ugo. Every time ya na-arụ Achali Ugo. Ihe na ọchọ ka Achali Ugo pụta ka ha lụ maka ọgụ. Ọ tụtụrụ na Paul Achebe. Kamgbe o ji hụ na enyere Paul Achebe ọkwa, ya tụtụrụ Paul Achebe. The new DOS head, ọ tụtụrụ na ya. Ihe ọwụ nkụwashi. Ebe ọbụla ịhụ na Adadioranma, ebe na-eti ọkụ, ebe a na-esi ọkụ, ihe na-akpa ya na-akpa ya, ebe a ga-enwe ego a ga-agba ọzọ. Ebe ọbụla ịhụrụ Adadioranma, ebe nwere ego a ga-agba ọzọ, ebe na-akpafu ọbụla, ị ga-ahụ ebe udo nọ. Ọ laikere ebe a na-emebishi ihe, ebe a na-akụwashi ihe, ebe a na-alụ ọgụ, ọnụghị ebe udo nọ. That Simon Ekpa, Simon Njoku, ESN, otobli iji kpọọ ya, abbreviation ya, the prime minister, gbara ya. Mana na Simon Ekpa wụ onye isi organization ha after ọ hapụrụ IPOB because of Maazị Uchechi cancer. Mgbe ọ matara na Maazị Uchechi cancer na-eyuzi ya, hapụ ha create eke Simon Ekpa onye isi declare n'onwe ya prime minister. Have no problem. Onye ọbụla asị m kpọọ ya ihe ọ chọrọ, aga m akpọ ya ihe ọ chọrọ. Onye ọbụla shini ka o shini, aga m akpọ ịlala ya, kpọọ ya ihe ha ọsị m kpọọ ya. Simon meghere n'ụlọ ji eri ede si na Adadioranma wụ onye agba arụpụ, onye ụchụ na onye ọjọọ jọrọ njọ n'ọsabụ. Ọ gwara ya ịwụ Sabo, ịwụ onye agba arụpụ ya na-ebe waya ji, because Sabo akpọrọ ya Sabo, ya ebe ihe ewute. Jee onye na-aṅụ mmanya kpọọ di ya onye aṅụrụma. Ha ọ ga-ebe akwa na ihe wutere na ịkpọrọ ya onye aṅụrụma, ihe wutere na ịkpọrọ ya onye aṅụrụma maka onye aṅụrụma. And even ọ kpọrọ Simon Ekpa terrorist. Adadioranma kpọkwara Simon Ekpa terrorist. Ihe Adadioranma kwuru taa awụ ihe a ga-ekwu echi. The only thing ọ chọrọ ọwụ, look, eshi m ọrụ lọta 3-4 hours ago. Very soon aga m ehi ụra. Adadioranma ga-apụta mee video 6.5 hours, 6 hours 40 minutes. Onye na-emekarị video 6 hours 40 minutes. Hey, unu eje n'ebe ọzọ, ana m abịa. Unu eje n'ebe ọzọ, ana m abịa. Piam! Before ya eje kwụkwọ ọnụ rie nri,
yon shin yon mama Adadioranma pụta duru hey ada ndị Igbo mụrụ nze mgbe ọzọ gbakọta nọ Adadioranma ebido akwa gidigidi Adadioranma emekwa 4 hours 10 hours ele mgbo Adadioranma nwere iji enye ọwụ na enwere program emege conference or something naanị ya duru sometimes ọ ga-ewere iri na-ekuru rice ọ na-ekuru iri na-eri because ọ chọọ ka ndị mmadụ pụọ jee gere ndị ọzọ and more especially mgbe ọ hụrụ onye ọbụla mege program that's why nji anam etige program ma ahead of time iti ahead of Adadioranma ga-eme program at that time Adadioranma hụ na onye tinye program now like onye etikwe program at that same time ọ ga-emegide ka mee 5 hours even before that person emecha ọ ka na-eme ọ chọọ ka ndị mmadụ je gee the only thing Adadioranma na-arụ idururu na social media na-agba egwusi onwe ihe ọzọ nwere yari ego na onwete ke ha wu nsogbu Chineke mere ebere nwere different ways ndị mmadụ na-eji enweta ego ọ dị mma but ele ihe mere na ọ ga-ekpe m ṅụrụ mmiri tọgbọ iko onwe ihe mere ihe akpọgahụ m ya ka anyị gara ihe o kwuru mara akwanụ n'ọya wepụrụ aha Nnamdi Kanu Nnamdi Ezebiro anyị wepụrụ aha ya na France gịnị Sabo to Nnamdi Kanu Adadioranma na Uchechi cancer wụ the same thing awụ ha the same people mgbe egidere ha na-shed crocodile tears ha na-shed crocodile Uchechi cancer wụ everyday ya pụta na Twitter na-ede I'm a victim ya wụ onye na-egbu Nnamdi Kanu ma mmiri for years m na-ekwu ya ha si meshọn na kwa setiene ka anyị were uche nnụmere uche were ntị nnụmere uche Adadioranma keep ogu 2 hours 3 hours 4 hours 5 hours 6 hours 40 minutes ya emecha ya gbapụta ha ọzọ change uwe pụta ha bido ha ọzọ for 4 hours chijie isi ụtụtụ ya pụta ha ọzọ mee 4 hours jee rie nri nyụọ nshi nyụọ mamịrị pụta ha ọzọ mee ha another one for 6 hours naanị otu onye mee video a day for 13 hours nụrụ na social media ọwụhụkwa na ọ na-arụ na radio whatever just in a day ọ na-spend 13 hours na-eme video because ọ chọghị ka ụmụ nwaanyị nwere DJ shie na di ha erimeri so ijere ọrụ nwaanyị gị na-ege Adadioranma for 6.5 hours ga-ejecha ọrụ lọta nwaanyị gị ka na-ege this useless nwaanyị ị ga-ewere ụtalị pịara nwaanyị ihu pepụ ya eji ka anyị gee aga m eti ya wụrụ na o nwere agụ isi na-akpa ya ni akparịga m agụ isi akparịga m ya but ihe m si ya wụ jee hazie ihe ka ofe rụrụ arụ zuore ya erimeri but nye ahụ kpata ya ebe m nọ aga m apịa Adadioranma pịa ya ụtalị anyị ahụ ara ya tara ata na social media ọma ihe m dị capable of doing maka jọsụrụ gba nkịtị adịkwa m capable ime so many things ajọsụrụ m na-edom aka m ọcha achọghị m ime ihe na-ejighị eji Adadioranma mee ihe Adadioranma nwere ike were pantị ya jie anyị ya na kamera onye ọbụla elere jie anyị ara ya na jie anyị ike ihe na kamera I can do that. I can do it. I can do it. Enwere m ike compel ya eme ihe ọ chọghị ime mistakenly
Camera yoro anya ya anaya tarata. I can do that. Ya hapum biko hapum mezuru ike. Ya wụ na ị chọrọ ịgba ifili na ọkanụ nta ka ị ka agbanwo ọ ihe ị chọrọ ịgba kanụ nta wụ but nnụ aha gị nnụ aha m n'ọnụ gị again. Those of you who only thing you know is to foment trouble and bring distraction into what we're doing, we're not going to have your time. And for that reason, from tonight, every Biafra Republic government in exile, affiliated media personnel. Finish. Mazi Simon Ekpa was referring to Adadioranma. All you know, ikpe anya ọkụ, ikpe ịga ọkụ, isi ịga ọkụ, fomenting problem, na-create egide ga-agba ọzọ nọ naanị ihe ị na-eme. Onye Simon Ekpa kwuru naanị ihe ma wụ ikpe ịga ọkụ. Ọ maka ihe ka Simon Ekpa ji make that thing, because I need G ya aju no nwere ihe na-akpa ya ni ana agwa ese ni awu no nwere ihe na-agba ya ụka. Enwere something na-ataka na Adadioranma ụka, something na-ataka na ya ụka mgbe niile, something na-ataka na ya ụka mgbe niile. Chineke alefu ni something na-agba ya ụka 24 hours na-ataka na ya ụka. Let me finish up. A media team. Henceforth, you are banned from talking about anybody in Biafra struggle. Anybody. You are prohibited from discussing anybody that is not Nigeria government and the affiliate. If anybody has been in this struggle, stop talking about them. If anybody has fallout, stop talking about them until it is necessary. From tonight, I do not want to see anybody in the media team discussing one nonsense person or the other who doesn't make any sense, who doesn't command anything, who is not relevant, who is inconsequential. Whether the person talk bad about me, don't give that person voice. This particular order is to everybody that is affiliated to the Biafra Republic government in exile. From Adadioranma down to Ajare, down to Carolina, anybody that is affiliated to this government, you are from tonight prohibited from talking and discussing anybody that has fallen out of this struggle until when it is necessary. I will give you that green light. For now, we must focus on Nigeria government, on Hope Uzodinma, on the awareness to make sure that the necessary resources is raised. Necessary fund is raised. You have to continue to expose and create awareness on the activities of the Biafra Republic government in exile, activities of the Biafra Liberation Army and Biafra Resistance Fighters, activities of our Marine, activities of our naval forces, activities of whatever the Biafra de facto government is doing. This is what I want every media team, every media personnel to be doing from tonight. Believe me, if you disobey this particular instruction and directive, you are out. You know I don't waste time. You are out. We don't need any distraction going forward. We are now entering the real deal, the real business of the liberation of Biafra. I don't want any distraction. I don't want to come on social media and I open your pages, your platform, and all I'm hearing is this one is that, this one is this. This is not what we are doing now. We are now entering a very dangerous phase of this struggle that we must continue. If they attack me, allow them. Don't respond until I ask you to do. Call my attention on those attacking me. I will tell you when to respond and when not. For now, there is nothing they are going to say about me they have not said before.
There is no attack that is going to come to me today that I have not seen in the past. So from tonight, focus on creating the awareness, bringing what Biafra Liberation Army are doing to the public. This is our task from tonight. The activities of the Biafra Liberation Army, hunt for it, look for it, put them on social media, and let the world see. I'm going to give a room to the host. We have the media. Ọgwụ ndị Abakaliki na-arụ, ọ na-arụkwa ọrụ. PM biko, ị ga-ebunyetụ m ike ọwọkọwụ, ike Pentikọst ndị Abakaliki, enidiri m ya shot. Those of you who only thing you know is to foment trouble and bring distraction into what we're doing. We're not going to have your time. This voice recording, achọghị m ịkọtụ ya kọtụ. Ajọsụrụ m iplay chanya otu ọha. The only thing m chọrọ ka m nọ ọghọta dị awụ Simon Ekpa. Ihe awụ approximately ihe awụ after 2 weeks mụ na Simon Ekpa mekuru udo. Adadioranma furu cushion ala na ya ga-ekpe. Simon Ekpa rebuked ya openly. Kwozie maka ihe esi onye ọbụla. Enwere in those days mgbe mụ na Simon Ekpa na-eku ndị otu ihe ha niile na-ekwu ihe gbasara m on a daily basis. But immediately Simon Ekpa nyere the order, onye ọbụla esizie, and I stopped. Kwuo ihe dị mma, goziekwe na ekpe na ekpere si adịrị na gọrọ ya ọfụ, ana m ekpe ekpere si adịrị ya mma, ya adịrị ya nna mma. Mụ na Simon Ekpa adị na mma. Adadioranma, ihe ọwụ how many years now? Okpe. Even though na-ekwu maka ihe wepụ ya, still ya ajụ. Yara ihe na-akpa ya ebe m nọ. Ha kpata m ya. Maka akajara ezuru m ka eme. Ezuru m ka eme. Ya achọghị m ịbịa. Ya elekwe. Enwere examples. But onye awụ ihe m ga-anọ nga confirm ma. Ya ihe ndị eshi m n'ọnụ na-apụta. Enwekwara examples. Yeah, but ya nwa m. Then ọ ga-anọ na social media sopụ Brazil wọpụta ara ya anya ahụ ya korokoro. A ga-asị na mistake, a ga-asị na picture onye na mmadụ whatever to ọbụla nwekwa, but anyị ga-ahụ ya fully. I am capable of doing that. But ya hapụ m aka. Mụ na Simon Ekpa dị na mma. Ihe niile m kwuru n'isi ya mgbe ọ gara aga. Echekwara m na mmiri kwuo okwu ọma n'isi ya. Mgbe m jege na mmiri agbagha m aka eji m ọjị, jirikwa mmanya, jirikwa akwa kwuo okwu ọma n'isi ya before me receive me ekpere na receive onye m ihe o mere nem, ihe ọma mere nem. Ihe ndị mmenekwa n'isi ya me maghachi ya. Simon Ekpa agbake. Till time mụ na Simon Ekpa dị na mma. Mụ na Maazị Simon Ekpa, mụ na Prime Minister Simon Ekpa, mụ na ya dị na mma. Ihe Simon Ekpa mere nem mgbo ndị nọ na IPOB na-akparị m. Onwe ihe ọgọ m nwoke Maazị Nnamdi Kanu mere. He watched. Ha na-akparị m for 3, 4, 5 years. He didn't do anything. But Simon Ekpa pụtara si ndị otu ya, stop and seize. Onye kwuru piam ya suspend ya. So elee reason m ga-eji ekwu okwu ọjọọ gbasara Simon Ekpa mgbe ọ nọ n'aka ndị iro. Aga m ekwu okwu ọjọọ. That means onye kineme mmiri
ma mamazie ya mma n'azụ. I don't do that. I don't do that. Onye na-like ihe eji eji. Enwe okwu ọjọọ m ga-ekwu gbasara Simon Ekpa. Unless ma Simon Ekpa ọ pụtara kwuo ihe na-adị mma gbasara m, then I can respond. So onye ọbụla na-akọmentị ihe ọbụla ọ na-akọmentị Simon Ekpa mana ya dị na mma, mụ na ya ga na-adị mma na-eje. Asị m ya dịrị ya na mma na eke, dịrị ya mma na mkpọ, dịrị ya na mma na ahịa na-anọ ka ala Igbo. Nke ahụ eji ya pụtara na ndụ na ahụ isi ike maka oke n'ime mmiri m aṅụrụ. Adadioranma dị too small itige ọgba aghara between mụ na Simon Ekpa. Otu m ji chịrị ndị ọzọ chụpụta ha n'ezi, I can do that, even more greater one that I can do to Adadioranma, because ihe na-akpa ya ni emeneme approach already. Emeneme approach. So Adadioranma biko onwekwe ihe m chọrọ ime esetibegwe m up my mind to do it, but ihe mgbe aga ihe what I can do which I don't want to. So hapụ m biko, anyị nwanne, mụ na gị nwanne, anyị ekoghị ka anyị kwume ihe laikere ịchọ ịgba Nnamdi Kanu ụkwụ, gbara ya na-eje ka ịhụ okwu aka gị. You choose onye gị na ya ga-eso, but biko hapụ m ma ezuru nne gị ike. Hapụ m ka m zuru ike ọgba niile, because mgbe m ga-ata gị aga m asọ nshi niile nọ gị n'otelu, aga m atakọtacha ha niile. Ndị nwara m nne ngụọna gị ha, some of them anụwo. Enwe ebe m jere n'isi ha, ọ naanị na ebere m akwa. Hapụ m mezuru ike, because mba akwa mmụọ n'ala nna gị ga-ekuru gị kutere na m sị na m mee gị ihe ọbụla m chọrọ. Hapụ m mezuru ike. Vidio na eplayed me ha niile akọtụ m ya akọtụ, so that nna gara ihe Simon Ekpa kwuru, gịnịkwana ihe Adadioranma ji gwa anyị sị na ya wụ Sabo, na Simon Ekpa kpọrọ ya Sabo, and all Sabo ka ọwụ Sabo to Nnamdi Kanu, all Sabo to Simon Ekpa, all Sabo to autopilot, all Sabo to IPOB, all Sabo ka ọwụ n'ụtụtụ, Sabo ka ọwụ n'abalị, Sabo ka ọwụ na ehihie, Sabo Adadioranma wụ Sabo, ọbara Sabo nọ ya n'ime, ọbara ashị anya ukwu na ekuru nọ ya n'ime, ọ Sabo. And yara ihe na-akpa ya ni ha kwanakwa ya jee kpee ya na mmiri, kpee ya na moto, ha kpatakwala ya ebe m nọ. Onye buru amụma Biafra, onye dị mma, ịbụ onye dị mma, ịbụ onye dị nsọ, onye amụma Yahuwa, master prophet, gọzie anyị, gọzie ala Biafra, onye na-agwọ ọrịa, onye dị mma, master prophet, onye dị mma, master, onye dị ukwuu, onye mere anyị ka anyị dị mma, master prophet, ịbụ onye dị mma, onye dị ukwuu, onye buru amụma Biafra, onye dị mma, ịbụ onye dị mma, ịbụ onye dị nsọ, onye amụma Yahuwa, ike ji aba mba, abụ m onye amụma, amara Yahuwa ji ndụ m, abụ m onye amụma, ebube Yahuwa ka m ji aga.
Master Prophet Igbo Nyamumae Asim elu wanurolu mo n'Igbo Nyamumae ma ike Yahuwa kijagae ike janisi Igbo Nyamumae amara Yahuwa jindugie amarokono ahia Nebube Yahuwa kijaga ebube ndị nsọ Igbo Nyamumae asị m ụwa nụrụ olu m n'ihi Igbo Nyamumae ike Yahuwa kijaga ike jabamba Igbo Nyamumae amara Yahuwa jindugie Igbo Nyamumae nebube Yahuwa kijagae ebube ndị nsọ abụ m Nyamumae asị m elu ụwa nụrụ olu m na-abụ m Nyamumae ike Yahuwa kandiagae ike jeme ngangae abụ m Nyamumae mamara Yahuwa jindumo amarokono ahia abụ m Nyamumae mebube Yahuwa kandiaga Igbo Nyamuma Master Prophet Igbo Nyamumae ma ike Yahuwa kijagae ike Chukwu okike amara Yahuwa jindugie Igbo Nyamumae Igbo Nyamumae mebube Yahuwa kijagae ọtụmọkpọ ndị nsọ Igbo Nyamumae amara Yahuwa jindugie abụ m Nyamumae asị m elu ụwa nụrụ olu m na-abụ m Nyamumae ike Chukwu okike ka m ji agae ike ji achụ ajọ mmụọ abụ m Nyamumae ma mara Yahuwa naanị ya ji ndụ m abụ m Nyamumae mebube Yahuwa ka m ji agae Igbo Nyamumae wo Master Prophet Igbo Nyamumae ike Yahuwa kijagae ike ji achụ ajọ mmụọ amara Yahuwa jindugie Igbo Nyamumae Igbo Nyamumae ebube Yahuwa kijaga ọtụmọkpọ ndị nsọ Igbo Nyamumae ma ike Yahuwa kijagae Igbo Nyamumae abụ m Nyamumae wo asị m elu ụwa nụrụ olu m na-abụ m Nyamumae ma ike Yahuwa ka m ji agae ike ji anyị si ewo abụ m Nyamumae wo amara Yahuwa jindugie Igbo Nyamumae mebube Chukwu okike kijagae ọtụmọkpọ ndị nsọ asị m Igbo Nyamumae ike Yahuwa kijagae ike jabambae amara Yahuwa jindugie Igbo Nyamumae ebube Yahuwa kijagae
otumọbọndị nsọ ma ike Yahuwa kiyaga Master prophet Onyamuma. Chuko Kikrika na Buko Sana Akenu. Wakrika na Kirododo. Mama Uchama Kene Kuma Kene.